young is my just accompany only the choir, please. Father Parish and woman de Father. I Juliana, ebe anyị ka nọ n'oge Easter. Nke anyị nwere na mbilite n'ọnwụ na-asị ezigbo nna anyị Maria Helen Okekududo ya na dị mma. Anyị ji misa dị asaa nọ were anyị ebere nke Chineke. Sikwa na wee na-asị ezinụlọ ndị ife melfa ndo. Sikwa na na-enye Chineke ekene maka ndị niile natago maka mmemme akwamozu a n'udo, ma ndị ka nọ na njem ka ha bịa n'udo. Oge a ga-emecha mmemme niile anyị ga-eme, anyị ga-anachi ya ka anyị nachi ya n'udo na-enwere nsogbu ọbụla site na Kristi dị nwa n'anyị. Ka mkpụrụ obi Maria Helen, ka mkpụrụ obi na-ekwe n'ngala aga. Ụmụnne m ejikwadozi onwe anyị ka ọ maka eme ihe obi ndị a dị nsọ ka anyị kweta na anyị emehiela site n'ikwu uche njọ anyị. Gị onye zitere igwe obi chara echegharị, onye nwe anyị mee ebere, onye nwe anyị mee ebere. Gị onye bịara ịkpọ ndị ome njọ, Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke Chike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ka wee duru anyị na ndụ ebighị ebi. Dị nwanụ Chukwu nna ji ike niile, imego ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike, bịakwa mee ka anyị bụrụ ndị nke gị n'ime sakramenti nke mbilite n'ọnwụ. Ebe ọ bụ na ịtọ apụgo nwanne na nna anyị bụ Maria Helen na ndụ nke a pụrụ ịnwụ anwụ, biko mee ya otu n'ime ndị nsọ gị na alaeze eluigwe. Anyị na-arịọ nke a site na Kristi dị nwe anyị, onye gị na-adị ndụ na-achị, ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ wetara n'akwụkwọ amamihe. Mkpụrụ obi ndị ezi omume dị n'aka Chineke. O nweghị ahụhụ ọbụla ga-emetụ ha. N'anya ndị nzuzu, ha dị ka ndị nwụrụ anwụ. Ngafe nke ha dị ka ahụhụ n'onwe ya. Nhapụ ha hapụrụ anyị dị ka ịla n'iyi, mana ha nọ n'udo. N'ezie, abịa n'anya mmadụ, ha tara ahụhụ, ma olileanya ha jupụtara n'uju nke anwụ anwụ. Mgbe oge nleta ha bịara, ha ga-achawapụta ka ìhè, dịka iberibe ọkụ si adapụta n'ogbe ọkụ. Ha ga na-achị mba niile na mmadụ niile. Di nwenụ ga-abụ eze ha ebighị ebi. Ndị ahụ chekwubere na ya ga-aghọta eziokwu. Ndị kwudosiri ike ga-ebinyere ya n'ịhụnanya. N'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọ họrọ. Ọ na-echekwa ndị nke ya niile. Okwu nke Osebruwa. Di nwanne m bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ.
n'akwụkwọ Mkpughe. Anụkwara m olu si n'elu na-ekwu sị, dee nke a n'akwụkwọ, ngọzi ga-adịrị ndị nwụrụ anwụ n'ime Onyenwe anyị site ugbu a dịrị gaba. Ngọzi dịrị ha ka ha zuru ike site na ndọrị ha niile, n'ihi na ọrụ ọma ha ga na-eso ha n'azụ. Ọ bụ Mmụọ Nsọ na-ekwu. Okwu kosiri ụwa. Ha kpọgburu ya n'ebe ahụ, ya na ndị ohi abụọ ahụ, otu n'aka nri, otu n'aka ekpe ya. Otu onye n'ime ndị ohi ahụ akpọgidere ha na Jesu n'obe na-akparịkwa ya na-asị, ọ bụ na ọ bụ onye gị bụ Kristi ahụ, zọpụta onwe gị ma ọ zọpụtakwa anyị. Ma onye nke ọzọ gbara ya mba sị, ọ bụ na ị naghị atụrụ Chineke egwu? Ihe onye na-amara gị ikpe ka esi maa ya, ma nke anyị bụ ihe kwesịrị anyị. Anyị na-akwụ ụgwọ ihe anyị mere, mana nwoke a ọ dịghị ihe ọjọọ mere. O kwukwara sị, Jesu, chetakwa m mgbe ị batara n'ala eze gị. Jesu zaghachiri ya sị, n'eziokwu ekwe m gị nkwa na taa ị ga-anọnyere m na paradaịs. Ozi ọma nke osebụrụ ụwa. Zike na ndokwa Niselme Fada Shebuka Parish Priest and Lukochukwu ezinụlọ ndị be aka kurudo odu na nwunye n'ụka agbakọrọ ọnụ n'ọgbakọ ekpere nke ndị otu Kristi na mgbede a ka anyị kpere nwanne anyị nwaanyị ekpere onye sigo na ndụ ka akpọrọ ịnwa webanye na ndụ anwụ ka anyị nye ya ihe ọ na-eri ugbu a, ihe nke mmụọ, ka anyị gbakọ dịka ụmụnne wee kpee ekpere n'isi ya, yọọ Chineke mgbaghara na amara niile ga-ezuru ya na ntọrapụ niile o nwee ike inwe njedebe na be Chukwu. Agbakọkwara ọnụ ka anyị kelee Chineke n'isi ya na ihe planụ na DCA bụ na ya na-anyazi private jet,
mana onye plan na ga private jet mgbe ọ na primary school na this age egotere na moto. So n'ife ụwa dị adị ka anyị si wee ebe gị n'isi chọọ nke Okechi nyere onye omegịnị were ya wee lụọ ọrụ n'ụwa ọ ihe iji ihe Chukwu nyere gị wee lụọ bụ ihe ga-abara uru. Oge ọbụla Chineke si n'etiti anyị kpọrọ mmadụ ibe anyị, ọ na-akpọchigha anyị azụ ka anyị nwee ike chigha azụ n'ịtụle uche n'ife omimi dị n'ọnwụ, because n'ọnwụ bụ ife omimi, ọnwụ bụ nnukwute ife omimi nke ka anyị uche mmadụ ime gịnị ịghọtacha nwe. Oge ọbụla o si na etiti anyị kpọrọ mana whether na ịma ma ọ n'ịma, whether you be prepared or you're not prepared, when that appointed time comes, Chukwu akpọrọ oku ga-akpọ a final call for a final homecoming. Ọ bụ ha anaghị oku ahụ isi ebe ọ nọsọ gị n'ọrụ ihe ọsọ na-eme isi na ndụ fere gịnị n'ọnwụ, o malite chigha azụ n'ebe Chineke nọ, onye kere gị n'oyi nke ya, na Chukwu ga-ekpe anyị ikpe. Onye ga-eso ọnwụ bụ gịnị ikpe, and ọ ga-ekpe anyị ikpe ka ọ ndụ anyị na ọrụ anyị si wee mee gịnị si wee dị. Kedu ihe iji wee lụpụta ohere ọma o nyere gị? Kedu ihe iji wee lụ amara dị iche iche ọ na-enye gị? Kedu ihe iji wee lụ? Give account of it. Oge ị ga-anwụ. Ana m agwa ndị mmadụ ọtụtụ oge na death is a moment of truth. Death, ị na-anụ anụ, na-ekwe ekwe, ekwu onye akwụ ekwu onye ekwu ihe ọsọ, okwu nke ya, ọnụ nke ya. Death ga-abụrụ gị a moment of truth. Oge a gị ga-ama ebe eziokwu. So give account of your life. Onye ndị Chineke nyere ndụ o nyere, onwe ihe ite m iji awa lụpụta, nwere ihe nwere ụgwọ iji awa mepụta. Onye a gacha n'aka gị mgbe onye ndị e nyere gị, you put that to a good use or to a bad use. You misuse ya, you put that to the best use. Brother onye oke, no everyone nke gị ni onye ifere na ndụ n'ụwa. Kedu onye irubere isi? Ọ bụ ụmụ mpịampịa mmụọ chi aka mere mmadụ na-eme ndị be anyị na ọtụtụ ihe na-eme ụfọdụ ndị mmadụ ji aga arụsị bụ na arụsị bụ ihe aka mmadụ mere. Ọ dị subject to manipulation and personal control. Abata onye na-aga arụsị, ọ bụ na iwe ime na ikwesị onye iwe olu ojekwawa ọgwụ ka ị nwụọ, ọ na ọ bụ ya otu dị Yesu Kristi. Onye na-aga arụsị na-agwọ ọgwụ ibinye ego olu ọgwụgwọ ọgwụ ka onye binyere ego nwụọ, ma ọ bụ ka onye binyere ego chefuzie ebe ahụ. Because I am subject to human manipulation. Mana ibiri mmadụ ebiri ibere na Chukwu ka onye binyere ego ka o chefuo ya, Chukwu agaghị ebere ahụ. Mmadụ mejọ ikpere ebere ka onye mejọ ka ọ nwụọ Holy Ghost fire. Holy Ghost fire. Ekpere Holy Ghost fire na-ekpere onye ilo ọ dị Christian. Kedu ụdị ekpere Jesu kpere ndị gburu ya, ndị kpọgburu ya n'obe? Otu dị Yesu Kristi. Kedu ụdị ekpere Jesu kpere ndị kpọgburu ya? Isi n'ime onye otu Kristi, ya baptizim, na-ebepụta na omi ya, kụzi na-eke Jesu Kristi. Mmadụ mejọ ikpere ekpere ka ọ nwụọ, and you call yourself a Christian. Mejọ Mike ya, nye onwe ya Mike, nye onwe ya 250%. Yes. Ọ standard nke ụwa, ihe na-eme ndị mmadụ na ọtụtụ ndị mmadụ n'oge a chọrọ ịdụ ka ụwa si chọọ. Very few people chọrọ ịdụ ka Chukwu si chọọ. Ha pere mpe bụ ndị chọrọ divine approval. Ọ ga-adịwa ajụ, ke standard ji were. Ka values onye Chineke value ọ bụ ihe Chukwu mkpadụ gị mkpa, ihe a na-echu ụra ọ na-echuchukwu ụra.
ọ ga-achịkwa ajụ ụdị mmekọrịta dị n'etiti gị na mmadụ ibe gị. Ọ ga-achịkwa ajụ bịakọ iburu ogoro akọ na ụkwa bịa emelụ. Ana m eche na ihe akụkọ anyị ga-akọta nwa ọfụma ma ajọ ya ajụ abụghị otu anyị si wee bi ndụ ezigbo onye otu Kristi. Anwụghị otu n'ime anyị ya ga-akọta nwa. Etu si wee bi ndụ ịfụnanya otu n'ime anyị ya ga-akọta nwa ga-achịta nwa jere. Ụfọdụ n'ime anyị ga-ebu akpa excuse ihe kpatara o ji eme ihe anyị si ya mee. Excuse buru ya na-akpagharị. Ụfọdụ eburu agba lọjik che na ha ga-atụkarị Chukwu na lọjik. Ihe ọdụ n'ime anyị ga-eme ọfụma na ya nụ n'oge ikpeazụ ọ na-ajụ anyị si anyị kọwaa etu anyị si wee bi in unforgiveness. Ka Chineke amara ka anyị gbakọrọ maka nwanne ya nwaanyị bụ Maria Helen Okeke-Udo. Onye anyị gracia ga-ezuru anyị ka anyị na-atụgharị n'ife omi dị na ndụ na ọnwụ mmadụ. Ụmụ anyị ka anyị chigha azụ n'ibi ndụ dị mma. Enwe ike nwa ọnwụ dị mma. O so na ndị ga-eketara n'igwe si na Kristi onye nwe anyị. Bụ Helen onye hapụrụ anyị ka anyị kpekwuo ekpere maka nzukọ, maka udo n'ime ụwa na maka onwe anyị. Maka nwanne anyị bụ Helen ebe ọ natara amala nke mmiri Chukwu, biko mee ka o sorokwa natazuo ụgwọ dịrị ya n'uju na aṅụrị ndụ ebe ebe n'ihu Chineke. Anyị arịọ biko dị nwanne anyị. Na-echeta ndụ na nhapụ nke nwanne anyị bụ Maria Helen ka anyị na-echeta ya kwa ya na-ekpere anyị mgbe niile, na-arịọ Chukwu onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Mee ka ha ghara ị na-eche echiche sọsọ maka ọnwụ n'ụbọchị tata, kama ka ha na-eche maka ihe nke mbilite n'ọnwụ na ntasị onwe ha obi na nchekwube na ha na nwanne ha ga-ahụ anya ọzọ na mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Chukwu onye okike na onye nzọpụta nke ndị niile kwerenụ gara aga, chekwaba ndị nke gị bi n'ụwa, nye ha mgbaghara dịrị njọ ha niile site n'ekpere anyị, nyekwa ha mgbaghara ha na-atụ anya ya mgbe niile, gị onye dị ndụ na-achị ebe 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 ebe. Oh,
di nwanụ biko nara aja anyị na-ewenyere gị maka nwa odibo gị na nna anyị Maria Helen. Biko nye ya aṅụrị ebi ebi na ndị dị ndụ. Anyị na-arịọzi ka anyị nwee ike isonyere ya otu ụbọchị na aṅụrị nke ndị nsọ site na Kristi onye nwe anyị. O kwesịrị eze bụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile dị nwere nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị. Ọ bụ na ya ka nchekwa mbilite n'ọnwụ dị ngọzi chọpụta n'ebe anyị nọ ka ndị na-aga anwụrụ ị na-ewute nweta ntasị obi site na nkwa ndụ anwụ anwụ dị n'ụwa ọzọ. Maka ndị kwere na gị osise bụ ndụ anaghị enwe njedebe, ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya. Mgbe ụlọ ikwu ụwa anụwa mebiri, a na-akpọbata anyị n'ụlọ ọzọ nke dị ebi ebi n'eluigwe. N'ihi nke anyị na-eso igwe ndị mmụọ na ndị isi mmụọ bụ eze na ike ọchị. A na-akwụsị igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otu ga-ebi na-asị nsọ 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 bụ Chineke nke igwe ndị agha n'eluigwe na ala jupụtara n'eluigwe gị. Hosanna n'ebe kasị elu. Ọ dị ngọzi onye bịara n'aha Onyenwe anyị. Hosanna n'ebe kasị elu. Ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetara ka edue n'ahụ ọnwụ were aja ka ọ na-enye ekele nyawa ya nye ndị ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Ka o si mee ma a rụchara ya, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele bunye ndị ụmụazụ ya na-asị, naranụ nke a ṅụọnụ ya unu niile, ka a bụ iko nsọ nke ọbara nke ọgbara ndụ ọhụrụ dị ebi ebi. A ga-agba ya n'ihu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọga, na-emenụ nke a na ncheta nke m. Ihe omimi nke okwukwe. Di nwere ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ anyị ịhụnye ga-acha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele niile ịgụnyere na ndị tosiri ikwu n'oge na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwere cheta nzukọ gị gbasa n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Dio na bishọp anyị Paulinus na ndị echiri echi niile. Chetakwa nwa odibo gị Helen, onye isi n'ụwa akpọrọ ka ọ bịakwute gị n'ụbọchị taa, ebe ejikọtara ya na nwa gị na oyiyi ọnwụ ya. Mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwa azụ ụmụnne anyị dị nchekwube nke mbilite n'ọnwụ ụra ha ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị na-arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl gị dị ngọzi, Andrew dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa ta ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na isonye nakwa n'ime ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ,
ka nsọpụrụ na otu niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na ya gosibana adịghị na were ebere nye udo n'oge nke anyị. Si inye aka ebere ka a zọpụta anyị na njọ oge niile na ịgbara nsogbu niile. Were njikwa dị nsọ na-atụ anyị maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstụl ka udo ka nna ha pụrụ n'udo nke nka na-enye unu. Nyekwa anyị na njọ aka kama na okwe nke nzukọ gị. N'ihi udo na ịdịkọ n'otu ka uche gị si chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebe dịrị unu mgbe niile. onye na-ekpochapụ njọ nkụ ha dị ngọzi bụ ndị akpọnọrị nke nwa atụrụ Chineke dị nwere etoso nke maka n'osusu
attended my ways. When sorrows like sea billows roll, whatever my Lord that has taught me to say, it is well with my soul, with my soul, it is well with my soul, it is well, it is well with my soul. Let us pray. Dimana anyị na-arịọ ka oriri nsọ nke anyị natara wetara mama anyị bụ Maria Helen ife na ezumike ebighị ebi, ka ọ kwadozie anyị isi eketa oke n'otuto nke alaeze gị. Anyị na-arịọ nke a site na Kristi dị nwere anyị. Fine. Are you fine? Yes, I am fine. I'm fine in the Lord. The Lord is good. All the time. And all the time. The Lord is good. And that is His name. Wow. In everything we give glory and praise and adoration to the Lord. Na mbụ anyị na-ekene Chineke n'ụzọ pụrụ iche ebe ọ dị ukwuu maka nne anyị onye okenye n'ụwa onye ji aka dukwara ya. Mgbe m maara ya marara ya n'ụlọ ka m na-afụzi ya, unu maara ya mgbe ọ nọ n'usekwu, mgbe o si eme ihe niile a na-eme, mgbe ọ na-agagharị, ọ na-eme mbe na-elekọta mmụ ya. Mma na nwunye oge ama adịrị mma na-elekọta mmụ ya, mana ọ dị sem Chineke ma onye o kere. And o si adị very simple ma ebe inye communion, very simple. Ọ na-adị Reverend Father ABC Chibu ka unu ama onye anyị na-ekenye na nghọta onwe. In fact, ọ dịrị ọrụ ndị fada izi taa, ọ ka mma na m kwuru ho ha onye ọnụnụ fụ na mgbede a ọ gbaa mmiri na-asa agụ na-asa wee nọrọ ebe tata ka a kwalụ fada ofu onye n'ime anyị unu ma alụkwala ọrụ n'obodo a, Fada Chukwuma Philip Ọfọjebe na ụmụọna onye aka eniri eri tata akwa anya mkpa. So ọ ga-asọ m ka m sị ka mkpọ oyi Mara Helen, mkpọ oyi Fada Chukwuma, na mkpọ obi Anthony Dog, na mkpọ obi Nnekwe Ngalaga. Jesu na-alụfe ebere ka zuru ike na ndokwa. So Father Anthony, anyị na-ekene gị for coming. Ọ dụrụ izu anyị dị na nnọkọ ịmasikwa mgba mbọ ọbịa ogosi ezi mkpakọrịta gị na ezinụlọ. Thank you for coming. Anyị na-ekene Fada Ileme ya n'aka ekpe, onye nke ahụ unu maara ya Primus, unu amaghịzi ntụfu onye ntụfu. Anyị maara ya ọfụma, anyị kenekwere osi edigwe fọbụ Enugu gbalụ gbalatakwa wee bịakwa ịnọkọ na Jamas. Father, thank you for coming. Father, Lord Jesus wọkwa aka anyị udokwu nọ n'aka ndị Father Chebuka for coming this evening to join us in this mass. Father, you are welcome. Thank you very much. I'm again at Father Dima 5 and 6. Who was in a prayer and the mass, and on another edition, so as a category. And I can Father Manuel Madelusi, Father SOS, oh my friend. And all the same, if we have any no more attack, Father, see all the way from Gaso Mona, Naru, Ganaki, take here. Hi. They can open the crown with the clan chief and ever. Welcome. Kenela does all the cabinet members does Kenesin Chineke Jilaka, who are showing up magic and not disaster boy. And they can end the ball of the north, and they can cut his neck and their sister, neck and the brother. When you made the goes to Chapawul, and they can end them and then to their choir, especially where they can do. And they can pass their body poor.
St. Patrick's Zone. St. Patrick's Zone, the news analyst that offer for you. Yes, because somewhere you can have the video chaplet, hold on and left and right to be there. Naked to Robia, naked Montakale, who child. And I can do you, or I don't know what. Who's a police, I naked in this zone on the bird to do. Can I have the rich? I naked Uno does the labor of Mahuno Padala. Bambia after Caniso Homana, Funolona, Gafuno, the desert. I know Sicachina Kajirakia, Baume, Mekuno Kudasika, Kaum Mamuno, Nepa, Obiselli, Gunda National Monaco. I am Persona Christiana. Because I look tomorrow, Kagi Abaya Mayana. I give that here, no neighbor, we be the line state, Neko Percole. Of 4-9, Father, the Percole, the Bully of the Jew Noka. You don't know kayak on Sakasana, I could not take the West job. So, by any Sunyan and the many now. It's a mass with 10 o'clock, 10 March. 10 o'clock, now I could not choose the moment when the ceremony line is the Neko Percole. 9:30 na gawa no kanisodia akacheza ma ibnati aweseja so kaisonye kunusonye nuju onye fu mmadu kwesịrị isonye nuju mana ọkanye si eme ka ekwesị abịa that is true take ne mmadụ ni na ọ ga-adụdụ mana ya Jizọs Kraịst bụ onye nwanyị onye ime nchekwa gozi unu bụ olu unu kalụ na so na Kristo onye nwanyị udo dịrị unu ọ ga-akwụ n'otu ọfụma as Nadas in many places I need Virgin Mass Nadas and the mother Jew. Continue the spirit. I got along with Manaha Jesus. Only man in a narrow no. Chicken in a gosio no. Na monson. Kenelu no fuma etunu si we bia we nonyere anyị ebe aka mai Virgin Mass today anyị na-asị Chineke sie unu ọfụma n'aha Jizọs ebe ọbụla etunu si we bia ebere anyị n'isi unu ma etu mmanyị si we nọ n'osie ike na-apụ na-abata wee ruo mbọsị ọ hapụrụ ma n'ogologo ndụ anyị na-ebe na onye ọbụla bịara n'ụbọchị taa ga-eketa ụdị oke a n'aha Jizọs. He's coming back again. I'm thinking when my Lord shall come again. I'm thinking when my Savior shall come. I'm thinking when my Lord shall come again. I wonder how that day shall be. He's a great God. He's a great God. He's a great and mighty God. All I know, this is all I know. He's a great God. He's a great God. He's a great God. All I know. Yes. Make a word with me. Let's say every measure, oh Wakama, no Bara Jesus, Watara. Asim Obaraya, Kewataram, Opuru, make a window with me. This is every measure, oh Wakama, oh Anigama, no Bara Jesus, Watara. Jesus said, "Oh,
your smile and all the little things no one will ever know. Like it was yesterday, won't ever fade away. Goodbye is just a word I will never say. You will never be forgotten. A million days could pass us by, but what is time but just a dream? Oh, I still feel you here with me. You're more than just a memory. Oh, you will never be forgotten. I can't hold your hand or look into your eyes. When I talk to you, it just echoes in my mind. But if hearts are made of dust, and if we fell from the stars, I'd look up tonight and know just where you are. You will never be forgotten. A million days could pass us by, but what is time but just a dream? Well, I still feel you here with me. You're more than just a memory. Oh, you will never be forgotten. And the world just keeps on going. It has no way of knowing that you're gone.
family resident, where the body will be laid on stage for mourners and sympathizers to pay their last respect. Yeah, thank you. Onye si na ọ bụ ya karịrị ọnwụ, ọ bụ na onye tara amụsụ ọ ga-anwụrịrị. O nyere ọnwụ adịghị n'ụwa, ma onye kwere ekwe nwere olileanya. Anyị
na-asị gị ka ị gaa nke ọma. Abụrụ ihe onwe anyị bụ ndị nọ ndụ na ndị dị ndụ n'ụbọchị taa. Jehova anyị si gị nyere anyị aka. Ọ bụla dị ka anyị bụrụ ndị ga-adị n'udo. Ka udo dịbụrụ ihe ga-achị isi n'etiti anyị. Nara ekele. Ọ dị ka anyị kpere onye na-ezawo. Anyị kpere n'aha Jizọs Kraịst kwere Ịkwara anyị na-esochagoro ya uwe gị, ị na-echezi akụ aka ka isoro ha na ama na uwe gị dị ọcha, wee na-asị gị jidere onye nwe anyị ebe nke ọma. Jesu bele Talo uni Jesi Odana Eri kuma ana ni chukwu nwa gị bara akwa aza na asị gị jee ije gị nke ọma. So ofu ihe na-enye m ọṅụ n'ọnwụ gị na gị na Jizọs nọ ebighị ebi. Sọsọ ya bụ ihe na-enye m ọṅụ. Mwute m bụ na m agaghị afụ gị anya ọzọ, mana ncheta na gị na Jizọs nọ ebighị ebi, ana m enwe nkasi obi ka ọ dị n'ụbọchị ahụ n'ụtụtụ mbilite n'ọnwụ, mgbe ndị niile kwere na Jizọs Kraịst ga-ezute na mbara eluigwe. Ebe ahụ ọnwụ agaghị adị, n'ebe ahụ agaghị enwe ịnyanya. Ebe ahụ ka Jizọs ga-ehicha ya anya mmiri niile dị anyị n'anya. Mgbe anyị ga-akọ akụkọ etu anyị si wee gwụọ ọsọ ndụ anyị n'ụwa wee zute Jizọs na mbara eluigwe, ka anyị ji gị nke ọma n'ihi Kraịst onye hụrụ gị ahụhụ. Ka anyị ji gị nke ọma na mmụọ nsọ onye eji wee ego gị nsọ. Ka anyị ji gị nke ọma ibinyere Chineke na alaeze ebighị ebi. Ọ ga-adịrị gị. Celebration of life. We shall all meet to party. Ka anyị gwa ada anyị nwanyị ahụ etu omenala ha na-esi wee dị anyị si ụlọ daalụ ndị nna anyị ochie, anyị kelere unu si wee dọọ unu ya emepụ. So anyị ya proceed into yes, I made the info. Because someone may be on a chaplets, that is the rosary. We won't have to pay any other visitor until I am Messiah. Time there, I never can. I'm not very mad at all. I did talk about that. Then we continue from where we start. Thank you. The 2 minutes I did. I know see Jen come. Chineke gozi. And I know you're really. And I do one jana. I go for you. You just wonder.
gị na di biri ezigbo ndụ gị na ụmụ biri ezigbo ndụ wee na-asị n'ụwa ọzọ gị na ọ ya dị etu a karịa. Anyị na-enye Chineke ekene na ndụ na-ekwu ka anyị nwee ike ibi ụdị ebibi anyị enwekwa nwanne dị ka gị maka na ichekwara anyị igosiri anyị nwanne chikwa anyị na-enye anyị ka anyị nwee udo n'ezinụlọ anyị. Ịtọrọ anyị ezigbo mkpụrụ and anyị ga na-amụ oke anyị sonye mkpụrụ ya wee ụzọ anyị nwee ike ị na-ebi n'udo na-ayọkwa Chineke na anyị ma na ị nọ n'aka ya ndị ibe a na ya ugboro mkpụrụ obi na aha Jizọs Kraịst. Amen. Ndị ezinụlọ late Ichie Sir Cyprian Nkwari Ezan Eze dị n'Obi ihe anyị bịara n'ụtụ a ka a bịakwanye mma anyị